Maazị Onyeka Chukwu ekene gị. No. Afa m bụ Right Honorable Chukwu Nonso Agboweze, aka MCD Black. Yeah. No. Obido m aghọrọ ịbịa na Lifeways podcast. Ka m bịa malika unu si wee na-emie. Daalụ nne. Okay. No. Dịka si egwu nnọọ ezigbo nwa afọ Igbo bụrụ ọkwa aka m kemgbe ụtụtụ. Today ya chọrọ ikwu bụ maka ya ji mere isi akụkọ tata bụ maka ka ndị Igbo si azaza afa. Ka ndị Igbo si aza afa ndị Igbo na-aza and eji mara ndị Igbo na-anazi ana. Awesi Maazị Chukwu Nonso biko ka ịkọwara anyị ihe one ma one iji maka ya wee bịa taa. N'ajụjụ gị maka onu ndị Igbo na afa ndị Igbo, ọ bụ na mmadụ jụọ gị kedu afa gị, isi ya na afa gị bụ Onyeka Chukwu, o gosigo ya na ịbụ onye Igbo. Mmadụ jụọ gị kedu afa gị ma what is your name n'onu bekee, isi ya my name is Adawale, ọ mago na ịbụ onye Yoruba. O wee jụọ gị kedu afa gị na bekee n'onu bekee, ya what is your name, isi ya my name is Alhaji Musa, ọ malugo na ịbụ onye Hausa. Mana ọ mago na ịbụ Gateman already. Mana n'oge ugbu a ndị be anyị ka ndị be anyị si azazu afa nke na-akwụ m ike bụ ife onye nọ n'Enugwu anya o jiri bekee na-agwa ụmụ ya okwu. Ịjụọ ya sị ya kedu ihe ka isi ewere bekee na-akụziri ụmụ gị, ọ sị na ha ga-amụta Igbo mgbe onezi. Ha ga-amụta Igbo ejere ụlọ akwụkwọ ewee sị ha no vernacular, ya ọ ya asụ na asụsụ Igbo no vernacular. Kedụzi ebe ya bụ afọ ga-eji wee mụta ka esi asụ asụsụ obodo ha? Ngụ abụ Maazị Onyeka Chukwu achọghị na bekee ịnọ, achọghị n'onu Igbo ịnọ, achọzighị n'ịtụ inu. O doro anya kedụzi ka ụmụazị a na-amụ kịta ga-esi wee mụta ịtụ inu? Kedụzi ebe ha ga-esi wee mụta? O were okwu ya bụ mmadụ bịa be gị, i were ya wee gwa ụmụ gị okwu, kụziere ụmụ ma gwa ha ofu ihe ma ọ ịbụwa, ha emewu ya. Onye bịara abịa wee ike ọ maghị nghọtacha ihe melụnụ, mana iwerego okwu iji wee zie ụmụ gị ozi ibekesị ha jee gotere onye bịara be anyị mmanya, ha pụwa jee gote, jee ebe ego dị jee were ego. Mana ụmụ Indomi kịta ụmụaka bila aka n'ahụ aja ọka ewuwe bi na-ekwu ha na-ekwu bi. Ewere onye nke ọ ga-abịa isi ya kedu afa gị, ọsị my name is ịfụ na okay aghọtago m ihe ikwu because ihe nwute ọ na-ewutesi ike maka na ewe onye nke m fụrụ mbọchị asị aka afịa ọsị m na afịa bụ Cynthia James. Okay. Ebe o sikwu dị ka njọ bụ na ụfọdụ ndị papa ha na mama ha bara afọ Igbo ji aka ha na-atọ ọnụkwa afọ Igbo ha ka afọ ịdị n'aka afọ Igbo. Ama m na ihe afọ Igbo a na-emeghị ihere. Ebe ị ga-afụ somebody isi aka afa gị ọsị gị na afọ ya bụ Wendy bịa cheke Wendy abụrụ afọ Igbo, o wee bụ na ọchụ Wendụ ka ọ si nọọ Wendy. Agwụgwọ gị nke chi zitel akwachi zitere chi zitere m atọ n'eto zitel. Efugo na nsogbu dị, ezigbo nsogbu dị na be anyị. Awe na-ajụ na-ayọ nne na nna biko onye mụọ ọ bụ na nwa gị gawa ụlọ akwụkwọ ya sụwo bekee, ọ sụwa bekee ebe a asụcha, ọ bata na be gị esi ọrụ ya Igbo ka o nwee ike ịdị na-anụ ihe a na-ekwu.